Ewo, agbajiele m aka o. Olololo, agbajiele m aka. Hi guys, welcome back to my channel. My name is Queen and I'm popularly known as IGBO with Queen TV. And if today is your first time watching me in this channel, please don't forget to subscribe. And if you're my returning subscribers, keep watching and God bless you. In this video, I'm going to be teaching you guys simple words to use when you're sick, when you're having headache, when you're having tummy pain. I'm going to be teaching you guys the words you use in Igbo for that. Stay tuned and keep watching. Welcome back. I am sick. Ahoadem. Someone asks you, what's wrong with you? You say, I am sick. Ahoadem. I am sick. Ahoadem. I am having headache. Enwere m isi ọwụwa. I am having headache. Ishi na awam. Ishi na awam. I am having headache. Ishi na awam. I am having headache. Ishi na awam. I am having stomach ache. Afọ na arum. I am having stomach ache. Afọ na arum. I am having stomach ache. Afọ na arum. My hand is paining me. Aka na afụ m ụfụ. My hand is paining me. Aka m na afụ m ụfụ. Or aka na egbu m mgbu. Some people use that. Aka na egbu m mgbu. Aka na afụ m ụfụ. My leg is paining me. Ụkwụ na egbu m mgbu. Or ụkwụ na afụ m ụfụ. Ụkwụ na egbu m mgbu. Or ụkwụ na afụ m ụfụ. Do you understand? Ụkwụ na egbu m mgbu. Some people use ụkwụ na egbu m mgbu. Some people use ụkwụ na afụ m ụfụ. My back is paining me. Azụ na afụ m ụfụ. Azụ na afụ m ụfụ. Azụ na egbu m mgbu. The same thing. Azụ na afụ m ụfụ. My back is paining me. Azụ na afụ m ụfụ. Eze na afụ m ụfụ. Eze. Eze is teeth. Eze na afụ m ụfụ. Eze na afụ m ụfụ. My teeth is paining me. My teeth is paining me. Eze na afụ m ụfụ. My teeth want to fall off. Eze m na-achọ ịda. Eze m na-achọ ịdapụ. Or eze m na-achọ ịda. My teeth want to fall off. Eze m na-achọ ịdapụ. Or eze m na-achọ ịda. My teeth want to fall off. Olu is neck. Olu na-ara m ahụ. My neck is paining me. Olu na-ara m ahụ. Olu na-ara m ahụ. My neck is paining me. I want to vomit. I want to vomit. I want to vomit. Achọrọ m ịgbọ ihe. I want to vomit. Achọrọ m ịgbọ ihe. Take me to the hospital. Kpọrọ m gaa ụlọ ọgwụ. Take me to the hospital. Kpọrọ m gaa ụlọ ọgwụ. Take me to the hospital. Kpọrọ m gaa ụlọ ọgwụ. Kpọrọ m gaa ụlọ ọgwụ. Take me to the hospital. Kpọrọ m gaa ụlọ ọgwụ. I want to go to the hospital. If it's you will say I want. Only you want to go to the hospital. I want to go to the hospital. Achọrọ m ịga ụlọ ọgwụ. I want to go to the hospital. Achọrọ m ịga ụlọ ọgwụ. I want to go to the hospital. Achọrọ m ịga ụlọ ọgwụ. I took injection. I took injection. Agbara m ọgwụ. I took injection. Agbara m ọgwụ. I took injection. Agbara m ọgwụ. I took medication. Aṅụrụ m mkpụrụ ọgwụ. The one you hold on your hand, you use water to drink it. That is mkpụrụ ọgwụ.
I am coughing. I am coughing. I am coughing. Ụkwara na-akwa m. I am coughing. Ụkwara na-akwa m. I am coughing. Ụkwara na-akwa m. I am having a running nose. Imi na-arị m. I am having a running nose. Imi na-arị m. Imi, nose is imi. Nose is imi. Imi na-arị m. I am having a running nose. Imi na-arị m. My blood is finished. My blood is finished. Ọbara m gwụrụ agwụ. Ọbara m agwụla. Ọbara m gwụrụ agwụ. Ọbara m gwụrụ agwụ. Ọbara m agwụla. You can say ọbara m gwụrụ agwụ or ọbara m agwụla. Those two things. You can say it like that. I have blood in my body. Enwere m ọbara. Ọbara is blood. I have blood in my body. Enwere m ọbara n'ahụ m. Enwere m ọbara n'ahụ m. Enwere m ọbara n'ahụ m. I have blood in my body. Enwere m ọbara n'ahụ m. I have cut my hand and blood is coming out. I have cut my hand and blood is coming out. Achabiele m aka m, ọbara na-apụta. I have cut my hand and there is blood coming out. I have cut my hand. I have mistakenly cut my hand and blood is coming out. Achabiele m aka m, ọbara na-apụta. Achabiele m aka m, ọbara na-apụta. Ow, I have break my hand. Ow, I have break my hand. Ewo. Ow is ewo. Ow. Ow, I have break my hand. Ewo, agbajiele m aka o. Ewo, agbajiele m aka. It's paining me. Ọ na-afụ m ụfụ. It's paining me. Ọ na-afụ m ụfụ. I am not happy. Obi adịghị m mma. I am not happy. Obi adịghị m mma. I am not happy. Obi adịghị m mma. So guys, we are going to stop this video here. If you like my video and enjoy it, please give me a thumbs up. And don't forget to subscribe. Don't forget to hit that subscribe button. And share with your family. Share with your friends. Learn how to speak. If you have any question, if you have any topic that you want me to teach in the next video, please don't forget to drop it in the comment section. See you guys in my next video. Bye.